no one day union iji ọma na ife iwu ka eji koke n'obi anyị ọnụ nebaka n'anya n'ife na-eme na Ngulubema anyị wee tụgharị uche nri anyị juke n'onwe anyị ma ọ maka ọtụmụ n'anya na kwụsị niile chifu ebe a anyị ga-anọrịrị ọgụ maọbụ anyị isi okwu maọbụ anyị akọcha onwe anyị onwe anyị nke anyị dị na nke anyị adịrọ ihe dị na-akụ na-ebibukwa n'udo aka nchịpụ ụnụ ka m yọọ ya ụnụ dị ka ayụyọ unu abụọzi ụmụazị unu ga-ama na esemokwu na-efewekwa n'ebe ụmụ unu nọ ọ na-achọkwa ibutezi akpọmasị mgbe ọ bazi na akpọmasị kịta ama na mmiri akaligo garị ya bụ biko onye mara ife ga-eso okwu nye mezina ya unu abụọzi nwata okenye iwe bịa okenye otu a okenye ga-ejide jide obi ya aka ọ bụgodoro ụmụazị a kịta na-akpọ ụdị agwa a ka ga-enyefe ụta ma ya bụrụziala okenye na-abụ biko na-ejide n'ụlọ obi unu aka ka udo wee chia na be anyị anọwa biko ya ka nna ya unu dịka ahịhịa maka na a sịkwa na ekene gafee ikpere aka ma zalụ n'ọgụ ka ọgụ kwanye yọsị ayụyọ a dị amakwa ama ọ bọsị a ga-akwalụkwa ruo na arụ aja ife dịzị m mma mme na nkwụsị okwu a na-ekwu tata onye ọbụla n'ime unu wee kpalitekwa ọgụ ọzọ na mbara isi na bema bọsị a ka ahịa ama mbe na abụ nke bụ oge na ayụyọ ka nna ya onu omelụ mbụ adịghị eme abụọ ka e wele nke mere eme ka ọ bụrụ nke ochie na ifetala n'abalị oziala anwụnta nye emezikwa n'ọzọ maka na o mekwa ọzọ ana m etikwu ya ka mkpu o mekwata ọzọ na be ma mmadụ eji ọnụ m anụnwakwa ife m ga-eme mana ọsọ onye a bi n'eluigwe malụ ka o si wee do n'obi m na ife m ga-eme ekwesịkwanụ m ikwụsịgo ka ọra anyị n'ọnụ ekwụsịgo ọ dị mma a sị na onye chọrọ udo ka udo na-abịalụ ndị Igbo tụrụ ya n'ilu onye chọrọ udo ka udo na-abịalụ onye kpatalụ nkụ arụrụ a sị na arụrụ abatala ya n'ụlọ nke ịkpalụ nkụ arụrụ wee juli n'ụlọ nye ị ga na-aya anya bụ arụrụ nke nna ji ịgwa ya ebo ifigo ife yi nwa anọ ife a ịkabara ịgwa ife eyiro nwa nyakwanyebelu m ugwu dị elu m dịka isi nwunye m bụ ya na-akwanyelu m ugwu dị elu m ma ife yi nwa n'ebe a akwanyelu m ugwu dị elu m ọ nwere ka onye ọbụla onye nọ n'ala mmiri tọgbọ iko ị na n'ife m na-ekwu ị ga-agụ ya ọkwa na olu m onwe m isi na m amụrọli nwa nwoke a nna amụrọli na iwe sị ka ije nụta onye ga-amụli nwa nwoke wee nụlụ ife yi nwa anụ wee nụlụ gwa n'ụlọ ịnụbata gị enu nya bụ onye ga na-abụli nwa nwoke asakwanụ m nya bụ na rọli nwa nwoke ọ ga-abụli ya ka esi abụ ọkwa ọkụkụ ka ọkụkụ si abụ ụmụ ọ ga-abụli ya ma nke m na-agwa ya bụ na-enya sị ya na ọnụ ya jide aka maka ọ bụ na o jide ọnụ ya aka agwakwa m ihe ọzọ o nwere ka mmadụ laa mmiri nọ na-atọgbu iko ị na n'ife m na-ekwu ọ ga-ejide ọnụ ya aka ọ ga-akwanyelụ m nwa bụ nwunye isi nwunye ya ugwu ọ bụ na ọ kwanyelụ m ya ụnụ ama elute mụ na ya nke a ka m na-agwa ya udachi ọfụma akwanyelụ m ugwu dị elu di m ịnụgonu ifugo ka esi egbu onye ibi mma fụ ka o si ezi ya ọ kọwapụtago uche ya mana asị nka nyọkwazịa gị site n'ịjụgụ ya dịka ajụjụ ị ga-ekwe udo chia na Ngulubema site n'ekwere maọbụ meta ife ọbụla ga-ebute ọgụ maọbụ esemokwu n'etiti gị na nwunye dị gị ọzọ biko ya ka nsị ka ya o Chineke nna bikwa n'eluigwe ụmụnne ụdị ajụjụ gaba ajụọ mmadụ ọgbagwojusi ọnya anya kwefe ajụ ajụ kịta aghọtara m isi ya ife na-ajụzi m ogosi na anọ mmụọ bụ aya dị n'ụlọ na ọmụ na-ebute nsogbu dị na be ya ka ọ na-egosi na m enwere ọnọdụ ka dịka nwunye nke ịbụọ onye ka ji ajụ m ife anyị na-ajụ m biko ka m gwa anyị nna anyị ọkwefu ife a na-akpọ ugwu bụkwanyelụ nkwanyelụ
aka nri fe aka ekpe afe aka nri ọkwanyelu m ugwu ka nwunye nke anụta n'iru mmụ ha bụ nke obele akwanyekwala ogwuruli ya otu a ka ọ dị o nwere ife ọzọ dị n'ime ya o nwere ife ọbụla m na-eme ahụ ife nghọta n'okwu ya bụ na o kweghị nkwa na ya ga na-akwanyere ugwu mana na-akwa na ya na-akwanye bụka agụ ugwu mana na ugwu bụ nkwanye na etu o si akwanyere gị ugwu na ịkwanyekwa olu ya nke udo achịa efugie ya ana m ayọ gị ọkwana gị nwa bụ okenye o nwenu na-eke dịka okenye na gị nwa jide mma ijiji jide mma udo na ngwulube ma ọ bụrụ na ị chọọ ka udo chia n'aka gị ka ọ dị ị chọsịa ka agbaghara dị n'aka gị ka ọ dị gịnị ka nji maka ya kwu maka na gị bụ okenye na-eji anya okenye wee afọ ife dị n'akpa esemokwu chie bịa gị nwa ka ọ dị ala igbochi ya n'oge n'ọkwa n'ụkwụ ịzọba ka nye nwa na onwe ya ga-eso n'ọnya ka nna ya unu biko nyemezi n'ọzọ Chukwu emela anyị ebele udo adị kedu gịnị ka ị na-asịnye eme n'ọzọ ife nchọ ka ikwue bụ gbam na ọ ga na-akwanyelu m ugo dị elu m si abụ ife nchọ ịnụ n'ọnụ ikwuru anyị a gbam na ọ ga na-akwanyelu m ugo ke nke bụ na aka nri kwa aka ekpe akwa aka nri ya na onye na-akwa ife nwa ife nchọrọ bụ ịnụ n'ọnụ bụ ive iro nwa biko kwanyebele isi nwunye m ugwu ịgwara anyị ya udo achịa onye la mmiri ọtọgbu iko ma ọ bụrụ nke ịkọ ka mmụọ na-adatara ego ike ebidoro gwa ya okwu kịta ka ị bịa mana anyị kwugo na udo ga-achị nyanwa kwuru na ya ga n'anya na nyanwa ekwugo na nyanwa ga-akwanyere gị ugwu wee na-ayọ gị mụnwa na-ayọ ya na ọ bụrụ onye na-ayọ gị kwanyekwa olu ya ugwu nke ya nyanwa na-emezi ka ịghọta na ugwu nkwanye nwaanyị ji mụ ibe ya ịghọtago nke m bụ nya kwanyelụ m ugwu mmụ ka ọ dịrị nọ m bụ isi nwunye nya kwanyelụ m ugwu dị elu m ọ kwanyelụ m udo achịa ọla mmiri tọgbu iko kịta ka ikwulu okwu ikwugo okwu ka onye nwe ụlọ Chinaza gị na nwanne gị mana asị na nne ewu na-ata agbara ụmụ ya na-eni ya anya n'ọnụ ọ dịka unu na-achọ ịmụta ife nne unu na-eme esemokwu anụmọgụ ma asị m unu ṅomie ụdị ndụ dị etu a unu ga-ata afụfụ na ya na-achọzi nke unu na-abụ na-eso okwu unu anụ ife na-ekwu nke nwa kedu afa gị ana m adọ gị aka na ntị nke ikpeazụ tata efu Chinaza kwanyere ya ugwu mgbele isi unu na-abụ nkụkọ ụlọ ọnụ chọba ịfụnanya ebe ịfụnanya dị ya ka udo ga-adị were obi dị ọcha chọba ịfụnanya ebe ịfụnanya dị ya ka udo ga-adị onyonyo na-ekiri wolifa na-apịali na elekere eji ekiri ife onyonyo ihe nke mgbe ịgbatị aka gbatị ụkwụ na-ekiri ebe a si nso ụtụtụ were onwe gị ọmụke na-agwa chekwa mụ na ya bụrụkwa ọgbọ na nna agwa ya okwu na-asa kedu ife gbanyeziri onyonyo na-ekiri abụrụ ka m na-ajụ ọ dị ka ọbụla na-eme anụ mfama onye na-eme ịmamụla mba echere m ya egwu kedu ịgwa na ihe ịkpọrọ aka ma ọ mụla atarọ m gị naanị nwa agbọghọ ị nwere ike ịgbanwe omume yi n'ebe nne yi nọ
ịbụla ajọ agwa niile nne ibu na arụbulipụta ife Chere, ọnụ nne m afa. nna anyị ka mbụ Ọ gị na nne m na-ekwu? Mụ na gị na-ekwu ibido kparịba nne m. maka na ị nwere nne ma ọ bụ na ị nwere n'ime na-agwa m okwu otu a Mama makwa di ebe ahụ. Onye mee Ịkpọkwa gịnị? kwa di ebe ahụ. Hapụ ime gị kedu ihe ị ga-eme n'ụlọ atụbụkwana m ọzọ ka mụ apụ ya ọnụ Kwere nwe gị ugbo. ọ bụ ndị ji mmanya Kwere metụkwago. gbatie m Metigo. ọ dị ka onye na-eme Memerekwa gị arụ o. ọ bụ ka ị na-amanya m Akwụkwọ na-akwụkwọ arụ gị. nne ọ bụ ka ị na-amanya m Na-akwụkwọ agụgwọ ọ bụ na ị mara. Ee! Na-akwụkwọ agụgwọ ọ bụ na ị mara. ọ bụ ka ị na-amanya m hepụ m o Imetụ m aka. Imetụ m. Unu n'ọnụma juru m obi. Mụnwa bụ agụ Ikemba na ndekwa ndụ na m ga-akpụ unu ofu wee yọọ unu dịka ayịyọ nye ya unu dịka iwu na machi ọzọ ọgụ na bema onye ka m bụ ọrịa Okorie eme na kunụbụ Okorie na-emuchie ma ndị nnukwu ma ndị obere ya bụ ife tụrụ m n'anya mana ọ tụkpọrọ m anya gaanụ n'iru nụba n'ọgụ bube na onwe unu ụdị na unu enwere onye ndu unu enwere nna unu enwere di mebenụ ka ọ sọrọ unu mana ofe ife nne m ga-eme ka unu mata kịta bụ oge adịrị anya mụnwa ga-eme uche m ga-eme uche m ka m wee gosi unu na a na-enwe obodo enwe m ga-eme uche m mebenụ ka ọ dị unu mma etu ọbụla ọ sọrọ onye ya mebe o lie eburu na nna anyị na-akpa atụrụ asị m lie eburu na nna anyị na-akpa atụrụ ọ bụ mana ngị nwa lie eburu na nna anyị na-akpa atụrụ Were obi dị ọcha chọba ịfụnanya ebe ịfụnanya dị ya ka udo ga-adị were obi dị ọcha chọba ịfụnanya ebe ịfụnanya dị ya ka udo ga-adị ndị mmadụ ike gwụsị n'ebe ahụ na nzukọ unu ee a na-ajụkwa ajụ ndị buteli n'ikpe ife ọfe anyị debe nke nna anyị ga-eji wee lenu nne nunu onye bụ nna unu di mụ na anyị na-abụ ọ bụ na agụụ na-agụ nke mma na iligo nri ike eji n'ite kulu nri nke ị ga-eli karịa ibe bụrụ ofe nkupụta nna anyị ga-eji li nri bụrụ bịa ebe akụlụ ọzọ bụ ekele m ọfa n'ọfa gwe m ọfa tupu akwa anyị ụsa gburu eke fụrọ ka ọ dị ị na-achọ ka nwụrụ ka m kwuo okwu ka ọ gbagbuo ya gbagbuo yi nnụnụ na-ata ọ gbagbuo yi ya rugbuo yi ọ ga ọnwụ meke lụrọ anụ arụgbuo yi onye m fụrọ ka ọ dị anwụfugo m ọ gbagbuo ya ebe anụ fụwa ya ọnụ n'obi eke ọ fụwa ya ọnụ ụsa onye ori ka ọ gbagbuo m mma nwụ ọ ga ọnwụ meke lụrọ
dị na be gị na-egbebe ọ na-egwe ịgba ihe na ndị oyibo na-akwa mmanya bụ nkwụ akụrụ na obodo a na-akpọ France. Ịfụ ha lacha egwu ọrụ gị ṅụsịa mmanya sifi ya emedebe bụ je dị n'ala anyị o wee gbatịba gị akwala eteta dịka nwa mụrụ ọkụ ijechakwara bata ị na-ewetara ndị mụrụ di ya ka nsogbu ka mmanya agba ya nna kedu ka akọwa n'obi onye bịara akpọrọ m gị okwu a osikapụta ka sị na egwu a na-akwụ ọsịsọ na a na-agba ya ọsịsọ elili ji m n'onu ụmụ nwaanyị ekwezi ka m zuo ike ha ekwe ha na udo ga-adị ha ekwerụọ na ife akpọrọ ọṅụ n'obele etu a ya dị n'mkpụrụ obi m oge ncha tigbuo zọgbuo kedu ife anyị akpọkwa n'ụdị ife nke a nwanne nwoke checheze ka m gwa gị ndị be anyị sịrị ụzọ were agbaghị mgbe ọra ha echi o mere mmọnwụ a na-akpọ ọkpaga ndị ichida etu esi agba ya ịgba ya ka na-ayị ala ya gbata ya nwa anwụ na ya nwụọ jee nụta nwaanyị ọzọ mezukere na-eri nọ ka ndị a jezuo ike a na-eche n'afọ bụ ndụ gị ka ha jezuo ike ka ifu na onye ga-ene gị anya ka ifu onye ga-ene gị nke ahụ jee nụta nwaanyị chere Ogbonna anụchatara m isi nje nụta nwaanyị jee nụta mezuo ya nọ ụmụ na-agba gị o nwere nwoke be anyị ịbịa ma nwoke ahụ ịma nwoke ahụ ọfụma otu ka nwunye si nyekọta nsogbu nwoke gbarụsị ebe ọ na-arụ ọrụ oyibo marata ụlọ n'abalị na-abụ na-esi ọ gịnị na-eme ndị oyibo ọchụbago ọsịa na ọ bụrụkwa ndị oyibo n'ọkwa nwunye n'ọkwa chi na-asa ka ya n'ahịa ọsịa chi na-asa ọ gịnị na ọ ekwezi alahụla ọsị onwekwuru onye bụ dịka ọyị nwaanyị nwere ọsịa papa na ha ka nkụrụ ọsịa jee kpọrọ ofu naba ịkpọrọ ya bata mezuo ya ịnọ nwoke emezuru ya ịnọ udo bata na be ozuo ike ụmụ nwaanyị chifuru onye ọbụla na-agba mbọ ka a mara na ọta ka di ha ya n'ọnya nwata nke esi ka a ya eri taa fa na-etichazị na-abụzi sọ mma a na-ene nwoke anya n'iru ọ bụrụ imere ife a fa nwere ike ife ha na-eje bụ ije nye gị jee nụta nwaanyị sọrọ ụmụ gwara nụbatara anyị nwaanyị nketa oge ọbụla a na-akụ akụkọ dịka a na-akọrọ ya ọ mụkwuru ịkwụsịgo ya na ikwuchago nnọọ Ogbonna ekene dịrị Chukwu na-akpọ ngo ka tata maka na ọ bụ na mmadụ pụtara n'ezi ma ọ bịa be m asị m na nwanne m nwoke nwụfọọla ala pụta n'ezi na-ekwu ụdị okwu a na ọ na-agwa nwanne ya nwoke jee nụta nwaanyị ọzọ mmadụ ekweta na gị bụ Ogbonna nwanne m nwoke ga-apụta n'iru m wee na-anye m agbanya dịka ndụmọdụ m jee nụrụ nwaanyị ọzọ tinyelu n'ụmụ nwaanyị na-abụọ na-achọ igbu m egbu ya ka ekwutọpụzia m jezienu jee gbuo enyi m rụzie m tụnye na ya kịta ka mana ị na-achọ m ọnwụ ka ị na-achọ m mana ọma lere gị oge ụfọdụ ị na-enwe udomanya ana m asị ka ebe okenye gị adịrị ka ebe okenye gị dị mee ife mgbara gị ịfụ na agha ebego na be gị Ogbonna nwa mmanya naba nwa mmanya nyere gị ntụmatụ a sị gị nwa mmanya nyere gị naba nwanne nwoke iji ego ị na-eweta kwụkwọ asị na ebe a na-egbu egbu asị na ọ n'ọba gị n'isi mana ọ dị egbu akara na nwụkwa tupu ị na-agwa gị ebe
chọkwana nwunye nụ maka ife mmadụ emeghị ife ọzọ nwere ihe ọ na-etu ọ na-adị nwoke ọ debe anya nwunye ọ dị mma kee maka di gị Ikemba nwanne nwoke ọ nọ ọfụma n'ụlọ o nwere ofufe nchọrọ mmanụ ife yi nwa nwunye dị ọkpabakọkwa agwa ka mmadụ ọ mụtakwara ịdị na-asọpụrụ gị na-akpali gị ugwu dịka isi nwaanyị ee nna anyị ifili ife yi nwa anyị kpọrọ afa sọsọ nwata nwaanyị nwa bụ nsogbu nwa ya na ndụ ma ife yiri nwa si a bụ nsogbu nwa na ndụ ma nke kazi njọ bụ na di ya na-anụ anyị o nwere ife nwata nwaanyị a melụ dị njọ onye ọ were ajọ na-akwanyeli ya n'ukwu na ịdị n'ọnya n'ife okwu n'ọnya abịa mana ka abịa o nwere ife na-emegodu ka anyị na-eje na ya bụ ubi ka anyị na-eje na ya bụ ugbo ọ bụ ife a nna ọkụrụ nwanne nwoke ka ebele na-emere onye na-echala gị anya mana ofufe nna chigwa isi nwaanyị ka ịbụ iru echichapụ anya zọba ife dị gị ma na ma ihe niile o nwere enwe nke iru ole ịgada aka si nụbazie ọgụ ka polisi were bịa anọ m ya ịnụgo ife m na-ekwu nna anyị ị na-ekwuzi ka ọ na ịmara nwunye unu nụta nna anyị ọ bụ ma anya ma dị n'ife na-eme na anya ma ụdị ya ọ bụ ma ịzụ akụ na ụba dị ime ọ ma azọnarịkwu m ya bụ nwata nwaanyị ebee ka olulu m na ọ ma azọ nwunye nọ na ife dị n'ime bụ na eji nwayọọ esofa ka anyị na-emegodi ya nwayọọ ka o wee lue na nke na-agbasa ama aka na abụ gbasaa ngada na abụ amalụza mbe na abụ bụ mmụ bụ ugwu a na-alị atụ egwu ọ na-esigodo m anya ọma na ugwu a na-alị atụ egwu ma n'iru ma n'azụ ọ bụrụgoro nke azụ azụ ụka iru ụka o nwere ebe ife mebiri dị egwu nke ọzọ nna-achọ ya bụ azụ nna-achọ ịtụpenye gị ebe ọ bụ na di gị nwere ụzọ a na-enọ ihe ejelu dọbụrụgodo ịtọ n'akọ na-asụcha n'akọ hapụrụ nwunye dị gị ofu hapụrụ ya ofu sụbịa kọbịa iru ka ife na-ekwu enweghị ikwere ka anapụghị ife gị ife dịrị gị okwu a ekwu kịta bịa obi m kolu n'elu mana ọ nwee ife nnụọ dịka okoda nna anyị esi na di ya na-anụ m nwere ana ịnọ ụzọ ana ịnọ ọ na-agbaga anya kpọọ nka mkpu diba bụkwa alụ ebe ka ọ gwaziri m ana ịnọ ka ọ nwelụ anyị wee na-akọsọ n'ofu anị di m ajọ ọnya obi dị m ajọ ọnya mana ịmakwa ife men nna anyị daalụ ọkwa daalụ igbo litọ ka nke na daalụkwasị ịma nọ nnukwu anya ka imeghelu m anya imeghelu m gosiri nọ nya aga m atụ down kịta m ga-atụ down na be di m ntụọ down n'ebe anwa mkpọrọ anya nsị a ana ịnọ ka enwe mụnwa anọrọ nọ ka ịkọba ogologo akụkọ maọbụ ọkọlọgbaga agbago ọkọlọgbada nọ nnabata nna anyị ana ịnọ ka enwe ana ịnọ nwe ịtọ ka nna nchili ịtọ nwunye yi nke na ịkpọrọ nwunye yi iwudozie nwara na iwere ofu nye mana mụnwa bụ isi nwunye ịtọ ka nna achị ka njekọba nna anyị daalụ ọ gbagasịa bịa sịkpọ m ka nje nwere ebe aka ebe ọ dị iwu nna anyị ka njebe ka nnaba ka nje nụọ ọgụ ijebe atụmaso gị akwụ gị n'azụ nkịta ndị ife na-enye ma amechalụkwanụ n'oge ọbụla fa na-agbọ ka ndị na-enyere nri nna ndị nwere jidekwala afọ ka anyị si etu anọdụ afọ ejukwali ka ama na nke nkịta ndị a na-enyere onye nwa nri n'ọnya ka ọ na-agbọlụ nsogbu adịrọ nna ya sị m ka njụ anyị ịkọ ugbo arọ nwa ka
ka ị ga-esi wee kee na ike ugbo arụ nwa achọ nka mmalụ ka ị ga-esi wee kee nkechi oge ụfọdụ na-adị nka iteta ọ ụra nwunye yi nke ọzọ ka ị na-akpọ ka ọmụmụ ka ị na-akpọ ka mmalụ iji ọma gị ka na ọmụmụ ka ị na-akpọ ọmụgụ na ka afa nsi wee pụghị ego mmanụ ọnụ ka afa gị si wee na-apụ m apụ n'ọnụ iji ọma ọ na-adị nka iteta ụra ka ị na-akwado onwe gị akwado maka okwu na oge nke ị ga-apụta etu ajụba dị gị kedu ife ọ na-eche maka ịkọ nri arụ a mụ na gị ọ na-akọbụ nri ka na alụgha na ị na-akọ nri ọrụ oge ọrụ ugbo iji ebe anwa jee gbubie nya ba na pụọ iwe na ofu nye nwunye di gị okwu ọrụ ya ofu anyị na-enyele anya nyele ya ka anyị ga-eje nya ka ike mba ngwa gee ntị akịlịka dị na ntị ya vechapụ ya bụ akịlịka dị na ntị ike mba na-enọ ka enwe a na-ene anyị nwe ịtọ ka mụ bụ isi nwunye ga-achị mmụọ bụ isi nwunye chile ịtọ ya bụ nwunye di ewele ofu nke anyị na-enyeli anya enyeli bụ nke anyị na-ekele ekele ọnya ka nsị ka ngwa ya ọ etu e ga-esi wee ka ugbo nke arọ nwa kedu onye na-asịrị gị ife ahụ ka onye na-asị jụrụ ọnụ ya ife ahụ onye na-asịrị m abụrụ ya bụ okwu nọ na enwere na akụba asịrị kụwa asịrị ma nke bụ eziokwu ma nke a bụrụ eziokwu onye gwa gị na mma mgbe jesenụ jechere anụ ife nna akọla eketa bụ echi chi na-efo n'ọnụ ka ị bịa gosi m anị ndị a mụnwa ga-achụla anị ịtọ anwa nwunye di ọrụ ife a na-akpụ ya nyanwa iwelụzia nke enye ya na-enyeli anya enyeli etu a ntịkwa ka ọ ga-esebe ụtụtụ echi anyị ga-eje na ya bụ anị ọ dịkwa mma ka ọ nọdụrọ mma ama m na ọ ga-adị ya mma ị ga-amụ masị na ọ dịrọ ya mma ọ ga-adị ya mma ọ ka ị mma na ịsarị maka ọ bụ na ịsarị ọ kaghị njọ ọ na-egbughị mgbu n'obi ọ mụ na gị na-abụ ma ha anọghịzi ike wee ruo mgbe ị ga-esepụrụ m aka na n'afọ mana ndị be anyị si n'ọda nwata be m na ebe m na ema na ife ife niile ịkọrọ ebe a kịta anụsigo m ya ejigo m anya okenye nye onye bụ ife fụ ebe ya bụ okwu na-eje mana ife nchọ ka m jụọ gị ekwu o nwere ike isi were ego ọbịa ya fụ ya anya ma ọ bụ malụ ife ọbụla gbasa anya bụ ego agwa m gị na m afọ ya bụ ego anya afụ ma ya fọdụzi imetụ ya aka ma afụ ya na-asịrị gị asị afụrụ m ya anya ma ya fọdụzi iwere ya bụ ego onye na-atụ m egwu bụ na ọ sị na bụ na aha agwụ ma ewepụtaghị ya bụ ego na ọ ya egbu m nna anyị biko nunu nna anyị mara ihe ị ga-eme n'ihe a biko nunu egbu onye a nna anyị ma nwunye si ya sọsọ ebu ọka nji ha o nwezighi ihe ọzọ nji egbu onye a kịta agbatị m aka nna anyị biko nunu ịmara ihe ya ememe biko nna anyị chere ka m bịa sọsọ anụ ekwubeghị fe ọka mara etu esi apụ ka m bịa onwe ife ama m ife mmemme ife ka m tụ na ife a niile na-emezighị ọ dị mma mmemme ọkwa m gwara gị baa n'ime ka m jefu ọtaka gị enyi m nwoke Oriakụ
ire ọgụnụ dị. Sikwa ọ bụrụ gị. Ọgụnụ mekwa. Atọ na wapụ ikpeku. Lọba. Eziokwu. Eziokwu. Anyị adị na agụ nche. Ọbụbụ ebe anyị na-akọ nri. Enwetago m ya ego ya. Eziokwu. Ka uri emechi okwu Ogbonna na ọga ka ekwudobe ka nke ahụ gaa. Hai! Ekene dịrị Chukwu. Ekene dịrị Chineke. Hai! Nna anyị, ihe kwuru eziokwu. Ya bụ ife njeri dị ebe a. Ihe okwu niile aha ya eji kịta. Hai! Hai! Obi ahụ ya kpọrọ ka m rahụ ụra zuru oke. Nna anyị na-eme ka nna anyị. Hai! Nna anyị ihe nna anyị na anaghị ya ha dị na-agụ nche na-enwetara onye ya ego ka wee mechie ihe gbasara okwu ego ahụ. Ọkwa na-ebu aka ọnọdụ ogwu oge ofu onye ofu anya ji isi ụgwọ achọrọ ka ọ dịrị anyị otu ahụ ọkwa ya ka m ji iwe mee ife ahụ agachago m ebe niile fụ na aka gị dị ọcha nwa m ya dịrị gị na mma ka ndụ onye kwadịrị maka na echiche na ife mkpọrọ unu maka na anyị maka ife si ede kịta ma nweta nakpuola na etetara jekwuru ndị nna nna ya bụ enwe m nkwa elechago nya bụ ife hụ na aka ya dị ọcha wee mee ya ụfọdụ ịsa Ikemba ihe ewelu ịbụa dị na ugwu oke ebe anyị na-akọ nri welekwa ịbụa dị na Anandụ ebe anyị na-akọ nri ọ dị nọ gị nwa ihe ewelu ịbụa dị na Achịna mbụbụ ebe anyị na-akọ nri were ofu dị na nke obi unu ka dị n'ụsọ be maazị Ikeji Obi ka ya dịrị ịtọ biko nụ otu a si wuo kee ya ọ chọrọ ka ọ dị otu ahụ nwa m ọ ya dịrị na mma Mama mo. Mama o. Ibe ga-anọ n'ụlọ n'afọ ise n'afọ puku eke. Takwa fụ nke ọzọ ka ọ bịa nye ụtakwa. Ọ bịago nye oke takwa. Afọ m ya ka o nye ụtakwa. Mama. Ma achị. Ị na-anachi ya ụbọchị ụka. Mbọsị ụka ị na-anachi ya nachi ebe nụ. Ọrụ nna ya ka ị kwesịrị ịgwa mmụ ka ị ga-agwa. Mma ịgwa nna ya na ị na-ịbịakwa ị na-ekwusị ka ọ dị maazị. Ama nnọọ nna m ka mma agwa mana asị m ka m gwachukwa gị ịghọta. Enweghị ya akpachanye m ịkpachanye m. O nwere ife m ga-akpachanye ya enwere m ego. Ị na-anụ ife na-agwa Chinasa? Chinasalụ m okwu enwere m ego ili ịgwa nna ya. Ihe achọkwala m ife amụkwa m ihe na-akọ. Achọkwa m. O nwere ife ọma ego anaghị. Ma mmiri dị ọkụ n'oroma ahụ. Gachabịa n'ọkụ. Ya dọzụkwa ka ihe ị na-ego m. Anyị ka ịkọja. Ịpịazụ aka wee gote. Ọrụ gote ịkọba m. Nne abụla tụrụ ụtaba. Chinaza ekpere nke anyị kwadosiri etu a kwadosie ka ị na-efe efe ebee ka ị chọkwara ịga nkịta
iche fenyi. Papa, mo kwenye nchi egwa gị. Oh. Chinaza keripani kerife melon. Keripa na agbakwa no di fe nke anọ. Nuna ekwe m ge nni na be m kwa. Oge ọbụla ebute nni ebe a, oge ahụ ịbata ha. Bịa kọọ enu na anị. Nwanne nwaanyị abata. Ọ bata, mama ga-abata. Kedu ife emeli unu eme? Kwenụ m ka ṅụọ mmiri tọgbọ iko. Ka nri nni ka ọ baa m arụ. Ya bụ ife dịkwa egwu. Gbabazia m ife chọrọ ịgwa m. Ịgwapụ nya ka umeruo ga. Baba sị m ka m cheta gị na mma anachi akwa skuul. Ị anachi ya skuul? Ịnachi ụlọ akwụkwọ ọ dị ka orugo ọkwa ya? Nke Obi na-atọzi na nna ana. Ọ gịnịzi? Chelu. Iwe na-ewe? Atakwa gị. Mba, achọrọ m ịghọta. Kpọọ nya nwa m chọzi ịnachi ụlọ akwụkwọ mgbe ebe iwe. Ọ bụrụ na m enwere ego, iwe jiwebe m. Mana mejuru m eju bara abara. Akarịrị m okwu nkụta. Ị na-asị na m nwebela aṅụrị. M bebezie akwa. Ọ dị mma. Ọ kwesị na mbọsị ụka. Tupu izu ụka anyị agwụ, ka barụ ka ịlọtakwala nya ọzọ. Ịlọtara nya ka m wee kwado oge ọfụma. M ga-enye gị ego ị ga-eji wee gụkwa ife niile ga-akpa gị n'ụlọ akwụkwọ. Nyekwa gị nke ị ga-edebe maka adị ama ama. Mkpa ya adapụtara gị na ntụmadị. N'ọkwabụrụ nwaanyị asị ife. Mgbe esi mụrụ kedu ife a na-akpọ obodo ndị ọcha a na-akpọ London ka ọ gịnị bute ya. O si n'enu daa. Bụrụ ya siri ya. Ọ na-erisi aka nsi unu n'ọnụ unu. Na-enye ribe. Ọkwụ onye na-esiri ya. Ọkwụ ya siri ya. Ebutekwana nke nne gị si. Yesikwana. Nne m nwakwana. Una karosicha nne. Jepụta nne m nne ka nrie nnu. Chinaza fana takoteli yini. Ke fana na fana abịa. Jee nye m nne ka nrie na agụ na agụ m. Bunye m nne. Oge na-aganarịkwa n'anyị. Biko je bunye m nne. Na Kosiki. Karo ede abụrụ ka nke m. Bunye m nne. Imechikwala ụzọ le. Ọ gasị ike. Mana isola anyị ji ụka anọ ife ga-eme. O nwere ibe ya emere mana ọ dị mma ka ụfọdụ onye chedo n'ụlọ. Akwanụ gị mere agụ niile a ji agụ m. Chefugo otu izili m ọlụ ikwe nzu ike. Chanyamada, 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 Chimamada, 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 Chimamanda, Mama. Nene ka fadi mana hana joka maka na joka. Nene ko bankad. Ana chi joka. Ini si perfume ha gba. Ka ka ngesi n'ezi isi. No akwa m isi. Na esi asuma afọ. Onwe ife ọgba. Biko rapụ ndị a. Perfume nda Hausa na ele. Chanyamada, Chanyamada, Chanyamada. Ọmada. Chimamanda. Ọmada. Chimamanda. Ọmada. Ọmanda. Ọmada. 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 Chimamanda. Ọmada. Ọmada. Jekpenu Chineke. Ma bụla ji ife n'obi na-abata okwu na ụka. Nwaanyị anụ enwekwa ife mere. Oke ọkụ. Mba na ọjọọ ka nọ nọ. Ma ya dụbalụ Chineke na nsọsọ ya bụ onye ikpe. Na dụbalụ ya. Were obi dị ọcha, chọba ịfụnanya. Ebe ịfụnanya dị, ya ka udo ga-adị. Were obi dị ọcha, chọba ịfụnanya.
ebe ịfụnanya dị ya ka udo ga-adị udo amaka udo ka mma ebe ịfụnanya dị ebe afọ ka udo ga-adị tigbuo eze bụ ajọka ọgụ ajọka biko funu mmadụ ibe gị n'anya maka na udo amaka ọkwụfụkọ ka Chinaza tinye aka kọlife niile edebe n'ụlọ ife niile bụ nni ndebe n'ụlọ ọ bụkọ fancha niile o nwere ọfụkpụrụ ife ọrapụ ma nke esiri esi ma nke na-esiri esi ọ bụ fancha nna anyị efi ị gwasịrị ya maka ife oyi onye na-amụrụzi na oge ọ ga-eji wee lu skuul na chi ga-eji etu ọ ga-eji wee lue skuul ọ bụ chi ejigo ọ ga-ebu ọnụ ụmụ ife o buru ga-anụ nọ ka ọ ga-abụ olu osisi enya o wee nwee ike lie emesizie n'ikpeazụ osisizie ife niile enunwa ọgwụ ego ahụ enyezili otinye aka na ya wee gokọ ife ndị ọzọ ọ bụrụ ka esi eme kedu ife ịchọ ka nwatakịrị mee ọ bụrụ ife niile ọ bụ ọnwa ife ome nke a erikakwa o nke a kaligo o kwesịkwa m ejiji o maka mbunye nke pụta na stem ebuligokwa ọkwa maka onye na-asịnada anyị esọpụrụ jidekwafa o ọ na-imechie gị ka ị na-eburu ife ọ na ọ na-imechie gị na ya na-akọ agwago m ya adịza na-akọ ka mmụọ na-adọtara ego na ntị m kọlụ m ka mmụọ na-adọtara ego bara ụlọ ngụnwa na ofu ebe ka mụnwa na-ekwuchiteli ọ gịnị ị na-ayọ so biko anya m ga-enye gị ego iwe ego ife niile kpalụ m mechie m n'ime nye ọ ga-enye m ego ọ bụ ga-enye m ego Ego na yoza niche maka ya ọmụ.
nne m ndewo nwa m na-eje na nwa asọ ka m were anataba n'ụlọ ndị silefe nkwesịte n'ime ha nwejelu ekpelekwa ekpesigo nke a chukwu emego nke afọ m ya ka o je n'azụ nna anyị ka esi je ị na-ebusikwa akwụkwọ ka onye ọrụ oyibo ozugbo mba ahụ nna anyị biko mba ka o mechakwa nke a na o meche nke na-aza na-agụ ada agụ iwe ka na-ewe ya ọkwa ya iwe na-ewe ya nọ maka na Chinaza nọ n'ụlọ akwụkwọ afọ ijiri wee chi jezi ya maka na ama m n'ụlọ akwụkwọ afọ bụ olileanya inwebu chọburu iji ebe ahụ mana otu a Chinaza na ebe a ị chọrọzi nsogbu adịrị ịma na ọmụnwa mụrụ ị na-eme ka m achọ m ka i were uche so ya ilu na ya bụ ụlọ akwụkwọ ị na ụlọ onwe nke na Chinaza manụ n'ofu klaasị nke na ya na-abụ m ebi n'ofu ụlọ nepụlụ ya anya ma ife nke ya iche gbado anya gụọ akwụkwọ egosi ya ịpasị ya iwere asambodo dị mma bụ na talụ m ama m ọ dịrị ofele mana ị ga-emenwu ya ụmụ nwere ike inepụ anya bịara ilutere ụmụ ife bụ onye a na-akpọ Chinaza n'ụlọ akwụkwọ a ife ga-adịla ya mfe ịnụgo ofu nne ya ọ bụrụ isoro m William nwa Melisi nne m abịa ka anyị lekpo ama mma amalịcha nne m mana mụ na anyị ife ị na-ede akwụkwọ mana idekwa afọ idenye ụlọ akwụkwọ na ọchọ ka ije bụ idesigo nsogbu adịra na na-ejekwa edekwuru ọfụma ma ọ jide n'aka wee na-eje ọfụma ka ije ọsịsọ kenata ka ịma kasị m na ya ime ịma nọkọta jee ebe m nọ ka ịnụ maka ibe na-ekwu maka orogo a na-ekwu maka orogo jee
ịnụlịa ị kwesịrị ịdị na-ege ntị ka ị na-anụ ife na-ekwu maka ọrụ obodo. Ikemba ụla ka ị na-ala imecha mba ịgwa efulani a Chineforo ana n'ọnụ n'ụtụtụ ịkpọ m eji gosi m anyị a ọkwa na ite anwa nke a enyere anyị na-abụ na eke adịrị ya ana ite a iwu bụ na Chineforo ana n'ụtụtụ gosi m ya ị na ife m na-agwa ya nke ị kpọrọ onwe ya agụ mụnwa ị na-eti aka n'obi na agụ ka ego echi ka ị ga-egosi m agụ ahụ ego ị na-anụ ma anyị na-akọ ife n'ugbo ma anyị na-akọ ife n'ugbo ọ bụ eziokwu na ndị mmadụ ka anyị na-akọ ya nya bụ ọrụ fe wee je na-akọla anyị mana na taa mụnwa chọkwala ya ndị nchọkwa ewelu m tinye fa na-akọrọ m ya ị na ife m na-ekwu ya na ite anwa Chineforo ana n'ọnụ ịkpọ m eje ebe a ma ịgbazi m wee je ebe anwa ịgwa m agụ ahụ ịbụ ị na-esila ya maka iru ụmụaka nọga iru etinye agụ ị ga-emelụ m agụ ahụ echi ka mfụ mmadụ na-akọrọ m ya mụnwa chọgo afụgo m onye ga-etinye ka akọrọ m ya ana taa mụ onwe ya o nwere onye ga-etinye aka na ya nke enyi mụ na onye ala niile eke achọkwuru ọzọ m na-ejide ya mụnwa chọrọ ite a nchilite etinye m onye ga na-akọrọ m ebe anyị ga na-apụ apụ eje akụ ị na-anụ ife m na-ekwu ịnụrụ ife m kwu ị na-ekwu na-ekwuda chelụ m ka chifo ka chi echifo isi agbaka ya ebe a isi gbaka ya ebe a mụ ka ị na-ewetara ọrụ isi gbaka ya ebe a Ikemba inweka Chioma maka na asị na-emekọtara bụrụ na enwe ife emere ife yi nwa gbaa ka ịka m onye mbụ mana inwe Chioma nyadịwa ana m ekwusi ike na mbọsị nta na anyị ga-achụ n'Owere nji Chineke nna kekwa ife anyị akpọ ife nka kemgbe ọnwa na-abụ ka m nọ na-akpọ nwa m okezie ọ dịghị epe ikike ọlụ ndị ọsọkwa nke ebe ọ fọkọlụ mgbe kpọghachi mazụ mmadụ ka mbe nwa m ada ajụ ese m Chineke nna ka ihe anyị akpọkwa n'ihe nka biko nna chebere m nwa m
chebekwara ụmụ nwa m biko na m amakwa ife mma kpọ ife nke a biko awụ Chineke biko chebere m nwa m o were obi dị ọcha chọba ịfụnanya ebe ịfụnanya dị ya ka udo ga-adị were obi dị ọcha ebe ịfụnanya Olisa bi n'igwe ngwa nwa m ya ị ga-aba mahadum ihe ebe ka nna anyị maka ndị ezi ya ozi ọma ife ọma bịara na okwepụ na mgbe ọgbụgba bụ oyoyo gụgụ ama akwa na-ete bụ daalụ nwa m mmụgada nna ya ozugbo Chukwu amaka Afugobia. Hey, no kwa. Ekbela nebe. Oh, wow. Ano need again. Hey, no kwa. Hey. Etukwa bide ni go. Imo kofo nago. Call ya be mecha ko bro no okay. Okay. We get pataling je ba go fa. Maka obru nwoke. E mala na akọrọba. Ihe niile. Ikemba afụrụ onye ga-eri ya ekpe na amụ ikemba ama eji nke ọzọ nwunye di gị oge ọbụla odobe ahụ ọmụ bụ isi nwaanyị ọmụ ka nke adịrị ihe niile nke ahụ ebe ọ dị mma ọ dị mma mụ ka ị na-ebulu ngụ n'ụlọ hey nke ndị dị ime nke ndị na-akwado ịmụ nwa nwoke ife yiri nwa ka anyị nene ma agụ amụ ya bụ nwa ahụ ọrụ amụọ wee kwuba okwu ịbụ nwoke ka anyị nene ma agụ amụ ọkwa mụ na anyị ka anyị nene ma ị ga-amụ ya bụ Hallelujah. Ya Igbo mkpagụ. Enwe mkpagụ sorry Jesus. Hallelujah. Ya Igbo mkpagụ. Jesus. Hallelujah. Ya Igbo mkpagụ. Jesus, hallelujah. Ya Igbo mkpagụ.
ife yi nwa ọ dị ime. Hey, mama. Onye tụbazi? Ya. Ọ na ya. Ị na-ajụ onye tụbalị ya. Ọ nna ịnụ. Onwe onye ọzọ ga-atụbịa. Ọ nna ya. Mama ka ọ dị ime. Elekwana gị anya ka ibe na-eje dị ozi dị n'ụlọ. Ị na-akọzi ka mmụọ na-adatara ego. Nọkọta ejebelu m ozi dị n'ụlọ ịmazi nne ya. Ọsọ ya dị ime n'ụkwụ dị n'aka. Ọlụ adịla ya n'ụlọ. Ugbu bụ na ọ ga-alụgba gị. Adekwu nke ewu. Mama ihe ị ga-eme. Nne. Mama. O nwee ife na-eli m nne na-arụ. Ife na-eli m nne na-arụ kịta anụnwa bụ na ime ọdị na-eli m nne na-arụ. Maka ime ọdị ọnwa anwa medide ife ọ na-eme ma mụọ nwa nwoke. Ọ mụrụ nwa nwoke. Nsogbu adịgokwa. Maka nna ị ga-ebuli ibe niile onwe were nye onye ọbụla bụ na mụ na ya agbalụkwa aka. Kpebekwa ekpele. Mama biko fichaa ọnụ gị chikwepụkwana ihe ọjọọ. Nwa nwoke kwa. Na-ekwekwana. Ama ife na-eli m ezigbo nri na-arụ. Chinaza, ị na-anụkwa? Chinaza, ịmakwana nwa ya nwaanyị nke iru nwetakwula akwụkwọ eji aba na mahadum. Nke ka njọ bụrụ kwọsọ na ọ na-aba na mahadum na nna ya ese nọ mahadum ebe nke ị nọ na ebe a ka ọ ga-abata. Ị na-afụkwa? Ya ka gị na-atibezi ubu. Mama chere o. Unu akwa midia mbụ. Na-ebe nnọkọ ya mba mama ihe abụ mkpali nụ. Ihe abụ mkpali nụ. Amazi m ife ga-eme. Ihe abụ mkpali biko. Mana o nwere ife ome nke bụ eziokwu bụ gee m ntị. Ọ batakwu ebe anwa ọnwa ife nne ya ememe ebe a mmụnwa gwa ya nke nwa anọdụ ebe a sụọ anyụ akwa achị. Ị na-anụ ife nna agwa ya ijide n'ebe anya ịkụ anya jaja mmụnwa na-alụ nne ya n'ebe a nke nwa na-alụ nwa ya n'ebe ahụ. Ọkwa ị na-anụ ife nna agwa ya etu a ka ị ga-esi wee na-eme ya wee na-alụba ya. Mama ekwusi n'okwu ike ọgwụ oke dị ya. Ekwusi n'okwu ike. Mana asakwa m inye ya ọgwụ oke ọ bụrụ nna ya enwe ike nye ọgwụ oke maka ime ọ dị egbo dịka ekwu na na-emekwu ife mbụ n'oge. Ọ dị mma ka ọ dị ịma na ife menụ bụ na ọmụ na ya nọ na ime ụlọ ịkpọrọ ana nne anya ọbụla afa ya dị na mịawa nne m ọkwa ndị ka m na-eli mana afụrụ ana m afa ya mịawa maka amagoro na anyị ga-akwa asịrị dị ya. Mama anya gị na-emekwa m. Nrapụ nne m pụtabasị ka mụ na ekwu. Anya gị na-emekwa m mma gbadata oge na-adịrị anyị. Ka nnachi ya ka njelibe nne m ọ ma ewere ọgwụ oke tinyelu m ya. Biko gbachiri ebe. Ihe ya oyi wee pụtaba. Arapụ m ya onye Mama biko gaba. Ka m gbaba onne. Mma kpochi ya ga-azụ. Ngwa ka ọ dị. Kedu esikwalụ m ụmụ akwụkwọ unu? Mama gaba keno nwe ndị onye ọ na-adịkwa mma o. Mama. Achọkwa n'okwu. Sọsọ nke iru na-atabịa chọọ ya okwu ịchọkwụrụ. Mana n'ebe a mụnwa ga na-achọwaga nne. Mama o. Nne m ọma. Ngwa ka ọ dị o. Ya kudo gadi were obi dị ọcha chọba ịfụnanya ebe ịfụnanya dị ya kudo gadi.
adịrọ. Ama m na ịma na onye gị na-ekwu na ama m. Oh, Nancy, that girl, what a why are you getting on beer? Oh, yeah, Nime campus. Hey, Nancy, now, you never think of it, man. Well, I can't know why you at the campus. I'm fine. Okay, I'm the worry now to go walk here. Okay, ask him can jog ye. Are you wiki photo? Na-ajụ nke ihe ị na-ajụ dị m ị na-ajụ ka ọ na-ịmazi ọ na-ịmazi ihe okenye na mbọ na-akpa ka m abụ ụmụazị na ahụkwana m na biko oke ihe akine biko hapụ kedu okwu gị ọ bụ ị na-ekwe m nkwa nsogbu ajụ gbanị ya ka ifụgo mbọsọ ọbụla iwere efe bụ nwoke ọma ezigbo nwoke mara ihe a na-akọ nwoke bụgodi akpụrụ dịka ọkpụrụ ọka oke trọst ya pụta gị na nwa gị nwoke ị na-anụkwa onu efu na na-akparịtakwa ụka mba ekuzina ọ dị ndụ ọ dị ndụ mana dịka isi ikwu kịta ọ bụrụ na nwa gị anụ maka dị ndụ gịnị kpatara na kemgbe ahụ ọ bịabeghị bịa fụga anya mara gịnị nna ahụ dịkwa nne ya mana ihe mma na ọ naanị Chineke onye nwe ya asara na nye nwa ya ejere m ọgụ Chineke ya eburu m agha amara m ebe m ababa Chineke ya si okwu okwu mmadụ na-ebi dịka ihe a na-ayọkwana gị ihe ọkwa na ịfụnanya m fụrụ n'ebe elu ka o ji abụ nnachakwa mmecha mbịakwa ka na-ayọkwa gị ofu ihe a biko afụkwara na gị n'anya biko mere ọkwa na ọ na-atọ m ọ na-atọ gị ụtọ ga-atọ m biko nna anyị kedị ihe a ka eji wee kwụsị m eji enyere ndụ aka nọ n'ọkwa ihe eji enyere ndụ aka biko nna anyị kedị nna anyị kedị gị mesia ihe ọkwa nwa ga iji anya ọ bụ na igwe ejighị eji na no mo de kan kata mmadụ n'ebie ka nnu Musa banyere ya ebe anụghị m wee sị ka m bịaluo abịaluo ka mmadụ na-agbasapụgo obi gị
kpatara iji wee bịa be m ụmụ m na ihe a ga-abụ ife kpata iji wee bịa be m mana ichefuona na m gwara gị na m achọghị ihe ọbụla ga-ebute ife ifere ebe nwa m nwoke nọ maọbụ ihe mmechi iru biko ife otu efu m nọ ọ dị m mma ife nwa m nwoke iji ụkwa gị etiti ịchọghị m ihe ọbụla ga-ewute ya na mme ya na-emekata mba biko achọghị m ya Olubeghị na-etu a ife ọma ihe a nna ya oge kịta anụnwa bụ ihe mmadụ ji enyere ndụ aka ọ na-atọ gị ọ na-atọ m ọ na-atọ gị ọ na-atọ m ọtọ ga-atọ m nna anyị bịa ka ibinyere awa biko bịa binye biko keke nọ n'ube n'ụzọ anụrụ nke a na-akụ gbamgbam mgbe m na-abata nsịkwanụ na ụnụ na-alụ ọrụ nkịta ya aka ọrụ Chukwu ya bụ na ọ bụrụ na ị na-enye m na-enye gị anyị nara aṅụrị ya na mmadụ ọtọ ga-atọ m ịnọcha ike egwu gị iburu onwe gị megide tibe m nsị na-akpakwa m nnukwu nsị a ịma mkponwukwu ya nnukwu nsị ebe a ịma mkponwukwu ya ọ dị mma nwa gị nwoke ka iji nwa anya isi mechaa mma gwa gị ihe ndị ụmụafọ ji ụmụafọ eme ihe ị ga-enye m ka m nwee ike na-atọ mmanụ na-eme etu a na-eme ọ na-atọ gị ọ na-atọ m ọkwa ọ na-atọ gị ọ na-atọ m o nwere ihe dị na ya okezie eji gị n'aka ike gị ebe ọ bụ na nne gị ekwere akpapụtala m ihe anụnwa ka m mmalụ ka o si atọ maka ihie ebe ọ bụ na ị nọ okezie ịnata unu abụrụ maka gị ụwa gị ga-agbagịgharị ịma ntị nata na ị ga-anata unu ichekata iche ụkwụ ụfụrụ ka ị gbara jee ụkwụ ụfụrụ ka ị ga-agbana aka nkụchasị bụ nke gị mma emegide mama gị ihe ruo mgbe ọ ga-enye m ihe nsori ọ jụrụ na ọma nye m ihe na-atọ ka gịnị okezie eji m ya onye ji okwukwe ọṅụrụ udo ihe na-atọ ka gịnị ka nwaanyị ama ụkwụ a na-apị mkpụrụ ọ dịkwa ya chere ọma gbago ya napụta dị gị ala ụsọ napụta dị gị ala o kwere eme nwatịtị oge ọgbara farafara bịa ebe a ụka gba ka ihe ya eme nke agbara gị mee ime nwere nwunye dị adịghị ime ka a marakwa ka a na-ekpekwuru ka ọ ghara ịbụ nwoke ka ọ ya mụ maka ọmụọ nwoke o nweghịzi ihe nwere isi anya ịma na ụkwụ anyị na-apị na mkpụrụ adịrị ewu di ya ewere nke anyị ji maka jidesi ya na niile anyị ike ka ihe m ga-eme ka ha karịkwa na m
mana ọ na amaghị atụpụziri ya ọnụ. Nna anyị Ogbonna, ife na-eli m nri na-arụ kịta anụnwa mụ na ị nọ bụ ime a nwata nwaanyị a dị. Ime ọ dị na-eli m nri na-arụ, ọ na-anụ m obi mmiri nne. Biko nna anyị, kedu ife enwe ike ime ife? Ọkụ ịma na nwunye dịghị adịghị ime. Ọnya bụ nsogbu a nwelụ. Ya bụ ife a na-eli m nri n'afọ nna anyị. Ana o megidezie mmụọ nwoke. Ya. Ịma na ukwu awa. Ya bụ na alụ emenụ. Ukwu awa. Alụ ome. Ayọrọ ife dị na ya bụ olu ịmara etu ya esi soro ife a. Maka mụrụzi m ihe ma m nwere ike isi m ga-eme nkịta. Ka ma o nwee ihe ịlụtara etu ya esi ime ka mmadụ ka enebara ya anya. Nna anyị, mmụọ m agwago m ife m ga-eme. Ife nọ n'ime kịta anụnwa bụ na agụ m egwe ya alụ ukwu ego. Ka ngosi na ndị a ife nji wee bụrụ ije ọma. M wee ya lie okwu egwu. Eme m ife m kwesịrị ime. Nna anyị ịkpanigo mmụọ m. Mmụọ m nụ ịkpani egosigo m na enwe m ife na abọ na ịtọ m ga-eme nwa. Ka nje nna anyị. Mmụọ m agwago m ife m ga-eme. Ka nje ị ga-anụ ife ga-eme. Rizọlt ga-apụta n'ije akịta. Ezigbo rizọlt. Aga m enye ya rizọlt. Ka nnagodu. Kịta nna n'ebe a ka ife isi gbatara m n'ife m ga-eme. Ana m abịa. Oge o ji wee jesi anata oge eje gosi ili m nyabani akwa anị a aga m anata ya nyabani aga m eke ili ya nya anị a ị ga-eke ya ma nwere onye ọzọ ga-ewu ya mụ na ndị emesa ife n'ụlọ a dị ala ka ọ nalụ m oke ome ije abata ịmala ebe isi wee na-abata chekwa iru ebe a ka ije gosi m ebe anị a o nwere ife na-eme na abụrụ ka ije gosi m anị a ngwale maka ya anị anyị kwuru okwu ya ịnyaa ka ije gosizie m ya ka nje kọgbugbe ike nji a na-anị n'ụlọ azụgo bụ mmụ emechakọ gị chesie anya dịkwala kala aka na achị na mma niile a mma dị mfụ ka onye ala na-ayị ịmara ka ndị ala na-apụ na-adị uche ya adịkwaghị nje si na anụ m ayị ala adị m apụkwa ala ịkpasụkọ na m iwe biko bịa ka ije gosi ma anyị rapụ ala anyị na anyị obi adịrọ m mma ka nna gwara eziokwu na-enekwanụ dọlị mana ka nsogbu onwe m gbagị nkịtị achọrọ m ịgba gị ịmalụ ndị isi eliga asịlị na adịghị nwere oru ana na ụma chekwa ka ajeje ga na ebe ya akọ nri enugị maka enyezina m nsogbu ejezina m nsogbu ọ bụrụ asịlị ị nwere anyị mmụbụ isi nwunye ike ịgachi ebe ka ị na-eje rapụ ya aka maka gịnị bịa gosi m nyaba anyị rapụ ya aka na gịnị onye nyere ya ọnụ ịkpa afa m nnukwu afa m n'ọnụ ya ọzọ kịta ewere m mma bie ya onu ke nke ịkpọ m afa egwu ọ da-atụ ọbụ ya ka nna eze
ife na ebe no ka na ebekwa achọpụtago m na Ijeọma nwunye m esigo na Ijeọma anwa ọ bụ wee pụọ Ijeọma na-achọzi m ọnwụ Ijeọma chọrọ ka m nwụọ tupu oge ọnwụ m ịmago na anara m anọkọta na-ekwu nọ ife m fụrụ ka m na-ekwu Ijeọma na-achọzi isi m okpokoro isi m anụ a ka ọ na-achọ ka Ijeọma si wee gbanwee n'otu ntabi anya bụ ife gbamụgharị agbagwoju m anya na gịnị meziri Ijeọma ya na ọ pụtara na efife nyaa wee gaa ike n'anwụ nchekwa na-egwuregwu wee tado m eze na iwu megidere na ana anwa ụzọ a na-eno anyị mana mgbe na ịtọ n'ime ya ndị a ịtọ anwa ndị asịrị jeje kụọrọ ya mmesi je gosi ya na ịtọ n'ime ahụ na ịtọ ha ịtọ anwa ịtọ niile anwa bụ sọ nke ya na ofuke nke ọzọ anwa a na-alụba ọrụ na ya ga-abụzi nke nwunye dị ifenye nwa ọ ka esi eme Ijeọma ife mere na bụ eme mụ na ya mafia ka nkụjọnata ya na amụrụ m ihe na-akụrụ ya egwu mma akụjọnata ya nke a na-eme eme adịghị eme ya eme ị ga-akpọkwa ya kpọkwa ya eme ngwa ngwa eme ala ọdachi gbakwa ya maka etu a nsu kama na ụkwụ na-aga ngwa ngwa anya na-aga ngwa ngwa na afọ ya anego m anya fụ na ya bụ nwa nnụnụ ụkwụ na ilo agba egwu nwere nke nọ n'ụsọ na-akwali anya bụ egwu biko gwu ya okwu hapụrụ m ya mma nabazi ke maka oriakụ ọ gawara afịa o jebara afịa ọ nata biko gwa ya na m bịa na njukwuru esi jikwa nwayọ na-eri ife a ịghọtago ebe ka isi n'isi ụtụtụ a kịta kedu ife na-akụ nọ ewe n'iwe ọ bụrụ gị ka m gwasị na m eje efu nwanne m nwaanyị
nwanne m nwaanyị ahụ gwara na ana m eje efu na nke ka ntị ọ dịghị ya obi mma nke nwanne gị nwaanyị ka isi bịa nwanne gị nwaanyị ka isi n'isi ụtụtụ ọcha ebe m si nwa ebe ọzọ ndị idobego ajị elu o tobe ego ya tobe n'ọmụ gbara ya nkịtị mana ofu mbọsị ekpokapụ ya bụ nkuga ahụ na ị ga-ebe gị ndị ekpokapụ ya bụ nkuga ahụ kpokapụ m nku na ego ka ngumara wee ma ma ị ga-ekwoka nwu etu ọra ka ncha na ụmụ ike ume ya eke lure a sịrị na ume ya elure taa n'ọnwa ya na-eyi ume gbaji ngwa gbajie m nku ka m Were obi dị ọcha chọba ịfụnanya ebe ịfụnanya dị ya ka udo ga-adị. Nwanne m nwoke obi esighị ike obi sie gị ike ọkụ otu a ka ọ na-abụ nakata ome na ife nchọpụtakwara nọ n'ụwa a bụ na ndị Chukwu wetara gị anọ fabia fagano mana ọ bụrụ na ndị wetara nnọọ ka fabia bịa onye gị nsogbu tinye gị na ezughị ike faji ụtụtụ ba a ga-abịa nwunye gị ga-amụ nwa ọzọ ọ ga-atụ ime ọ ga-amụkwa ụmụ na-abụ ka ọ ga-amụ ụfa na-abụ ga-abụrịrị nwoke ka ị na-eje mụtanụ onye ọbụla ya afụ ebezina jide obi gị ka nwoke nwanne m biko ekeneka gị maka na mmadụ bụ ibe ya Chukwu ya aza ekpere gị maka na a sị na ọnụ mmadụ ọnụ mmụọ n'ọna efugo nwunye m anụ efuru ya Ijeọma chọrọ enye m ezumike chaa Ijeọma ekwere ka ṅụọ mmiri tọgbọ iko na be m amara m emere m aji ife jee kpọrọ Ijeọma dịka nwunye m enwere ife mmefu ọ n'isi kedu ihe nwaanyị ahụ sịrị na ihe bụ iwe ka ife bụ iwe ọ na-ekwu ọ na-anwe ife ọzọ na-abụrụ anị na m jeje nye ya na iwu megide na m ga-enye ya ụzọ a na-eto ọnị na m enyerịrị ya ọ na m enyeghị ya na udo ama adebe m ngosi ụzọ a na-eto maka ya kọwa ya ugbo ịkọ ugbo kwa nwa achọghọ ka akọọ na be m onye akọ na onye enyere m ka Jekọba nne so na-akpata nne kpata gịnị mara ka njukene gị eji afụfụ anyị isi ana m asịrị eji afụ etu ahụ maka ọ chọrọ ijekọ ugbo ya bịa Jekọba mbesiri ojiri kpaa na ọ bụrụ nwa dị ọkpara gburu o jekọba ugbo ị na-enenefa ị na-eri nne maka ọ bụrụ ndị mba mmiri n'ọchịfo eje chọọ ụfụ ụmụ ihe ya na-akpụrụ wee na-eche ndị nwunye gị fa jecha bata esi nri bunye gị rie arụ adịghị mma a na-esikwuru na-ebunye gị nke a na-agba mbọ ka esikarịa nke a na-agba mbọ ka esikarịa arụ abụrụ gị sọ mma hapụ ya ya Jekọba ugboro ịnụ onye nna gwa gị ya Jekọba aghọtara m ebe isi abịa na ebe isi ana aghọtara m mana ịma na onye ya okwu mara ebe o si afụ ya ịghọtago ife niile anyị na-ekwu amabodoro ya nwoke dị mma ka o nwere onye enyemaka mana ya ga-esi chee ya bụrụ ka ọ ya esi dị n'ụda akụ ịnụ dị iche na ụtọ ya lekwa anyị ife na-atụ m egwu echi niile kịta ndị nwe ndị ọyịya ebido sịba sịrị ya kachasị enwe m iwe mgbe anyị ekwuwekwa na m enwezi ike asụ mmepe nọọsụ ndị nwunye m na-azụ m nri ọ ga-ewutekwa m maka na o mera gbonna enwere ike kwụ ụdọ achọrọ m mkpali a na-akwụ na chọrọ m mkpali ike amaara ngasị onye ada achọ nsogbu ọ na-eri iji agbara nsogbu ọsọ nsogbu ọ naana mgbe ị na-agbara nsogbu ọsọ ka nsogbu na-akwụ ha na hirihiri na-aga
sọsọ ofu onye mfụrụ gbanarịrị nsogbu bụ onye nọ n'iyi ị ka dị ndụ ị ga na-afụ nsogbu a ịnụgo ebe m na-agwa gị gbaa ya nkịtị nruo gosi ya ebe a na-bido na ebe o jere nye akọba jiri nwayọ ka kanụ nkanụ ka ịdị ndụ ebe m na-akọrọ gị eduziri ihe a n'obi nye eche na gị asụkwọnkwube na nwanne nwoke ka ịbụ ma ha chọọ ihe ya echi asị na asịbụ gbata bịa na nwanne nwoke adaa na nke wa jiri mee na ọtụtụrụ ọkara abịa achọrọkwa m ya mana ife a bụ uche onye adịghị ya njọ ka ọgwụ uche onye adịghị ya njọ ka ọgwụ maka na ife na-akpọ onye adịghị akpa ibe etu onye ọzọ si fụta ya bụrụ ka m si afụta ya ọ bịa bụrụ na enwe ife ka ọnwụ ndị be m na-eriju afọ nwere ife ọbụla aka ọfa a sị na egbuo m isi egbuo m iwe enye m isi echi niile nke mmeje gosi ebe a ịta aka ịgba ihe ị na-eme mama m ga-enwe ezumike nwobere kedu maka oriakụ ị na-agwakwa ya nwana nna sisi agha a na-ekwu nna anyị ka eke ime kekwa nke nna unu a na-ama aka egbe na nka kedu nke nna unu ka ọ bụ ọjịja eji ajagbu nwa nkịta ịmazi afa m na-asọkwa gị ụsọ n'ọrụ asọ onye ọbụla ụsọ n'ọrụ n'afọ m bụ Ikemba nna anyị rapụ aka Ikemba nna anyị biko mgbe ife nchọta nna anyị si m nọ ya elu si m nọdụ anị ka anyị gaa nna anyị butue na ijeọma ya bịa ịgwa ya okwu butue nna anyị biko nwe fensị ka ngwa fensị ka ngwa gị bụ ife gbasalụ anyị ndị nwa arapụgalụ n'ebe iwu nna ya achọrọ m ka m bido kọba ugbo na anị ndị a nna ka ugbo m wee nyelụkwa aka na-ewebata ife n'ụlọ ọ bụrụ ọtọ sọ na gị nwere na-enye anyị mbọsị ị na-enyere anyị emeeli ịghọtago nna anyị so mụnwa chọọ ka m solu kọba ugbo ka nye m anị ndị a ka m kọbịa ugbo nna anyị ọnya maka ife nna anọ m ife ikwu aghọtakwara m ebe isi agụ mana eri oge a mana ka m razuru m fema chọrọ na ndụ m bụ mkpali onye na-akpalizi chọrọ m mpụta n'ezi echi niile ndị nke gị ndị ụmụnne gị na ụmụnna gị ọkachasịkwa a na-atụ aka na-asị na nwoke a onweghịzi ike ịzụ ezinụlọ ya n'ọzi ndị nwunye ya na-azụ ya achọrọ m ụdị mkparị ahụ maka akarịrị m okwu nkụta nna anyị biko ege na ndị ilo ntị nna anyị mụnwa chọrọ ka m kọba ugbo nna anyị etu nwa nọ n'ụlọ adịrọ m mma nekene ka nra n'ibu ntọsọ na-eli nlidide nnebu nna anyị ka m na-eji ugbo solo ibe metu esi eji ugbo na-eche ka mma ma m ga-atanata arụ enwe mbọsị mbelu ga-afa n'ụlọ mba nna anyị enwenugo ụbọchị ejụrụ m ife hapụ ịnarị nna anyị na-emekwa etu a edede m mma n'ọkụ udo dị nna anyị achọrọ m ịgbada ịchọ ịgbada achọrọ m ka m gbadakwuo ibu m erika ama m na ọ dị mma bụ etu ndị ọ ga-abụ ngị nwa agụgba m iwere aka ya agụgba m ka ọ na-adaba ama m mana ịma na-ede gelegele ama m nọọ ya ka iji chọọ ile ka nri etu a nra ibudo iburu ya bụ ibu ka ọkwa ibudo ọfụma mana rapụ bụ okwu n'okwu abụrụ na mgbada obele ngị nwa nya ọ ga-asọ iri nne ma mgbadakwa ịfụ m ndị ịmara etu ndị ọ ga-enụ nne m na ife ịchọ bụ na ịkụ ugbo na-asọzi gị ụzọ ọ na-agụ gị agụ ka agụ m nna anyị dara ọ na-agụ m ka mmiri izukwa achọrọ m ịkụ ugbo
ịchọ ịkọ ugbo achọrọ m ịkọ ugbo onye ọ ka na-ekwusikwa ya ike nna anyị achọrọ m ịkọ ugbo chiyaman ndị a fọdụnụ ka nkọ na ugbo jekọba nna anyị na ugbo jekọba mmụ jee kọọ akwa udo ya adị nna anyị jide m aka nna anyị ọmalịcha nwoke nji eko ekene gị imi nna anyị ịmakwa ọ ga-ebi anụta ma ọkwa maka ego nna anyị ịsọla ife a na-asọ na nwoke ndị nwa na-asọkwa m ọkwa ịma esi nri ị na-arụzi nna akwụkwọ nna anyị gbayalụ nna anyị jide m aka nna anyị gbayalụ ewu nna anyị ọ dị ka ọ ga-arapụ na ma arapụ anyị aka ejebe ebe arọ epeka a ma enye ya arọ na-aba arọ ịtọ na enye anyị ga-akọba nna anyị aga m enye ya anị ebe ị ga-akụ ugbo ọ bụrụ kwụsịra m ga-enye ya anị aga m egosikwa ya anị ndị ọzọ ife m ga-eji wee gosi ya anị ndị ọzọ bụ ọ ga-abụ ka ị na-enenyelụ m ya anya ka anya ilue ya ọ ga-abụ nwoke nwaanyị ụkwụ ya tụnyere ya ka ime gịnị ka ị belie ya ebelie nna anyị Ogbonna daalụ rinne daalụ chukwu nke n'ebe gị daalụ rinne biko daalụ chukwu nke n'ebe gị kedu ife m ga-eme ma ọ bụ na ọ bụ ịnọrọ ya gịnị ka